Ifo chakpii. Ụmụaka, o nwere akụkọ m ga-akọrọ unu. Akụkọ a wee bụrụ akụkọ Ugomma. Ya bụ ihe mere mmadụ jiri nwee okoro azụ. O nwere otu nwoke aha ya bụ Ndụka, aha nwunye ya bụkwazi Ekemma. Ha mụtakwa na otu nwa nwaanyị mara ezigbo mma, aha ya bụ Ugomma. Wee ruo otu ụbọchị, nwa ahụ etorugo n'ịnụ di. Nne na nna ya wee kpọọ ya, wee nyesịa ya ndụmọdụ a na-enye nwata nwa agbọghọ toputegoro ịnụ di. Ewu na ọkụkọ wee malite ịbịa. Okeke bịa, Ugomma ajụ. Okafọ bịa, Ugomma ajụ. Ogbonna bịa, Ugomma ajụ. Ha bịakọta ihe a, bịakọta ihe a, dimkpa niile, ụmụ okorobịa niile masịrị mma kwụpụta, tozuru etozu, ruru ihe eji mmadụ eme, bịagidelu. Ugomma na-eme ịnyanga torotoro, wee jụwapụ isi na onweghị onye n'ime ha chara ya anya. Ugomma jụrụ nwoke dị mma, ọ jụrụ nwoke dị ike, ihe ọ chọrọ adịghị adị. Wee ruo otu ụbọchị, otu onye mmụọ na-anụ akụkọ maka Ugomma anụ a wee kwakọọ. Onye mmụọ ahụ nwere ihe niile otu otu, wee kwakọọ, wee jee wee biwe akụkụ ahụ mmadụ. Obite otu anya tinye n'anya nke o nwere enwe, ọ dị anya na abụ. Obite otu mpakala imi tinye na mpakala imi nke o nwere enwe, ọ dị otu imi ya. Obite otu akụkụ ọnụ, otu aka o si bibe bibe, ma otu aka ma otu ọkpa. Mgbe ọ bigidere ihe niile a wee bisie, wee na onwe ya anya, wee fụ na ọ kwụzugo ihe eji nwoke eme, o wee bilie, wee jebe na nke Ndụka. Na be Ndụka ka ọ nọ wee kwuo na ya chọrọ ịnụ Ugomma. Anya Ugomma letịpụrụ n'ebe nwoke ahụ nọ, ihe ya wee masị ya nke ukwuu. O wee kwere nwoke ahụ ozugbo ozugbo na-egbughị oge. Nwoke ahụ mekwara na ego isi ya, wee duru ya, ya na ndị mmụọ ibe ya yọtakwara otu akụkụ ahụ, ha wee lawa. Ka ha nagidezi pụtazie n'etiti ọhịa, aa, ihe Ugomma na-afụzi bụ nwoke a anaghị agụ, ọ na-aga, ọ na-enyechi ya sị ndị ọ natasịrị nke ọ natara, ndị mmụọ ibe ọ natasịrị otu akụkụ ahụ, wee mejuo nke ya, wee gaa. O wee nezie, wee fụ na ha ncha niile me gịnị dịzi n'otu akụkụ, n'otu akụkụ ahụ, otu akụkụ ahụ ka nwoke ahụ nwere. Ugomma alụghọ mụọ, o soro mụọla, lee ihe o mere onwe ya, ya zọba onwe ya. O tiri mkpu ka ọ gbachiazie azụ, wee mata na onye ya na ya so abụghị mmadụ. Nwoke ahụ ji ogologo mbọ ya matịa aka, wee were ogologo mbọ ya wee kụwaa ya azụ ebe ọ na-achọ ka ọ dọchi ya Ugomma azụ n'ebe ọ nọ. Mgbe ọ hụkara ya mbọ ahụ wee kawapụ ya azụ, o wee nwezie okoroko azụ. Ụmụaka, imetụ aka n'azụ gị, ọkwa e nwere ihe dịka ebe gbuwara egbu ụzọ gara n'azụ gị. Ọnya ahụ ka a na-akpọ okoro azụ. Ọ bụ mmụọ ahụ bụ ihe mere ya Ugomma. Site ụbọchị aha ruo taa, mmadụ niile na-enwezi ya bụ okoro azụ. O wee bụrụ ihe ịkpọchi ntị Ugomma mere wee butere mmadụ niile gịnị inwe okoro azụ. Ya bụ ihe mmụta dị n'akụkọ a bụ na mmadụ ime ngala adịghị mma. Nke ọzọ bụ na ụmụ agbọghọ na-agba nhọ di, ka anyị saa anya na mmiri, maka na mgbe ụfọdụ na ihe niile na-egbuke egbuke anaghị abụcha ọla edo. O nwere ike ị na-ene anya, ị na-eche na ọ bụ eziokwu na onye nke anụnwa na o ji ego, na onye nke a na ịma mma, na ọ bụ ihe ndị aṅụtara aṅụta. Mgbe ị lụziri, ịnụsizi onye ahụ, ibebe akwa, maka na o nwere ike ọ pụọzi ihe ịfụ mgbe ị na-anụ ya. Ya bụ dị ka ị ga-ezute ma ilu ya bụ ebe ya bụ ka anyị fie asaa n'anya, wee were uche anyị na anya ime mmụọ wee na-afụ ụzọ, ghara ịfụ naanị n'okpokoro anya anyị, ghara ịbụ ndị tinyewere anya ma anyị ahụhụ ụzọ. Ugomma jụrụ nwoke dị mma, ọ jụrụ nwoke dị ike, ihe ọ chọrọ adịghị adị, ọ hụrụ ihe o metere. Ugomma alụghọ mụọ, o soro mụọla, lee ihe o mere onwe ya, ya zọba onwe ya. Ugomma jụrụ nwoke dị mma, ọ jụrụ nwoke dị ike, ihe ọ chọrọ adịghị adị, ọ hụrụ ihe o metere. Ugomma lụọ mụọ, o soro mụọla. Lee ihe o mere onwe ya, ya zọba onwe ya.